Good morning, good afternoon, good evening. Ebe ọbụla ị nọ wee na-watch m now. Ọmụnwa ka a na-akpọ Odogwu Igbo eze ụmụ iyo. Aga m egbu gị oge, aga m eri your time. Aga m aga n'iru gwa ife mbe gwa ya nye elu oshibadị yetege dị nọ na YouTube. Agwara m n'ọnwa search ya ife a ka unu ga na-afụ m ọfụma. Ọ dara ukwe etigo ị ga-anụ ife ndị na-ekwu na-afụ m ọfụma. A sị ka nkene gị ọfụma for coming. Good morning once again. Aga m agbapụ ya ọsọ n'ihi na oge adịghịzi. Kenneth Pounds bịa, Ebere Ogbonna bịa, Wọlọ na HK, Wọlọ na HK bụ Hong Kong ga-akpa afọ ochu na-agbaghalịba. Pope ọba anyị nọ iwunyere m aka ụbọchị a mma nchefu ya ojoto ọ bụrụ na achụsị ajara achụba aja chụsịa ma afrozi udene ife emelụ na be ndị mmụọ. Chinwa Ezetu ọkpara Ifeanyị wee akaba ebe onye ala mana akụ ezuwa nwa ihe ala bịara ọkafọ ibe onye enwe echi wọlọ ka ife na-eme Victor Vigdemo na nso nwa bachili Ebere Ogbonna afọ ome Oliver Neighbor Oliver Japan ife dị iche blessed awa ife dị iche ga sit down ife dị iche dị maka enwekwa oche dị iche wee ife dị iche. Chukwu ebuka masalati taa onye masala edusi n'ibugodu Kanu nta morobanti morokan Emeka nya ire morobanti morokan Meka se yetega na oge first lady doili onye first lady ke ncha bụ ụmụ Zion Ego Richard B. Raphael Robin na adanka aro edelu na Richard Raphael Robin na ilu na South Africa o nwere tribe a na-akpọ Tuana dị ma n'ọnụ ị na-ayị onye Tuana bụ onye peti ọ na-eme gị expect ka ị na-asụ rịrịrị aba na-asụ ịnwe ahụ asụọ Zulu nke ya ekweghị ọsụsụ obilibo na ị na-achọ ụmụ nwaanyị Zulu gịnị a na-achụ akụsọnwụ ya obodo nke ahụ ha na-elu n'ala ịnwa ka ihe ebidi free ikene mmadụ wahala ikene problem. Okoye Chede Anthony Chukwuma Alexis Silva eziokwu ga-adị ego Stanley Honorable Ben Tochukwu Okonkwo onye nke m godo na mendiskwaskas ka ife na-emesi na afọ oziri sins Jad Hussein. Who is that? Sir, what is it? Someone wants to see? Who is that? What is it? Actually, Hello. you don't go in there through that. You go waste time. I know it's good. Anthony Kuma, Ifedisha Blessed, Chika Kennedy. Hey, I'm the one. Now, if I dialogue this matter, I would tell matter I would ever against emotions are never attached to it. Emotions are never attached to it. You just care for the caption. How about we know we will care for the topic today? Just care for the idea. Egwusi egwu kpasịa m egwu eziokwu
gee ntị, anyị ama asọ mgbagbu ghara ọgụ. Ndị Igbo ka anyị bụ. Onye ọbụla na-abụ eji ma si agwanya ya watch ya ka onye a si end up regret. Mụ na gị bụ nwanne, ọ bụrụ na gị na mmadụ nwere okwu na mba, aga m agwudo olu ka anyị wezụga ndụ ya, mana anyị bata chaa aka ghọrọ maka na ị ga-akọwa ife imegide wee jebe ebe ni anyị kwu wee sị na-anatasi ufu ọkụkụ ewee jụbazie ọkụkụ kedu ife mmanya gbuli wee gaba ebe ufu nọ, ọ bụrụ ụka ọ bụrụ ilu okwu ntị adịkwa. Mụ na anyị na-ekene na-achịkọ na-amụlị na-emekọ nke a, mana olu mgbe a ga-agwa gị eziokwu, ọ ga anyị ga-ewere ụsọ na nwanne na ọyị debe n'akụkụ, anyị kwuo ya ka o si wee dị. Ife dị mma dị mma, nke na-adịrọ mma adịrọ mma. Itosi mma ka onye na-eme ya. Ọ bụrụ na anyị ga-agbanwe President Tinubu n'origi elekshọn, President Tinubu na ọmandeti mmadụ ka ịwa, President Tinubu na ọchịchị ga-adịrọ mma, President Tinubu nekwa na ibe anya saana, anyị gwara ya ọ president. I don't think na anyị chee gwa ngị nwa anyị anọzi ebe like this. Ịma na o nwere ebe anyị na-eje. Problem anyị nwere bụ na many people bala into politics, banye ndị a decide ya na politics ya na ebe akaba ya nwụ. If it means faga na-atụ asị, faga na-atụ ya ma bụ na ego na-apụta dị ya favor. Anyị nọ na society ndị ụka nọ, ndị ụka na-akpa steady ya ọsọ gị kwuo nke ọma ma nke ọjọọ fakwụ with you because no nwere ebe a na-atụ anya n'aka at least amalụ ma kesi nke ọ ga-apụta, ọ bụrụ 400 enye, ọ bụrụ na millions enye ya favor. Anyị nọ na society ebe ọ bụ na onye nwoke o si wee bute ego anyị ebe ya mụ oyi odogwu na mba ma ya chie ịma etu o si wee kpata nya bụ ego eruzi onye ọbụla na-adali ya na polisi na ala ije n'obi obilibo na ya bụ eze onye agwanye ya maka na ị na-alachata n'aka ya ife ọbụla ekwu gbasara onye baba mba. Anyị nọ na society ebe a sị na a na-achọ freedom for all man because na a na-achọ freedom whether we like ya na like ya n'ihi ga-ajoin n'ife a na-eme iwe sị na ihe eme ya agbaba gị mgbe ozugbo kọba gị ọnụ tibe gị ihe ọ society anyị fụrụ onwe ya. That's why onwe ezi onye chọrọ ide ekwu nke bụ eziokwu maka na ikwu eziokwu akọtụ gị off, ikwu eziokwu ama etinyelụ gị aka mgbe ekwesị itinyelụ gị aka, ikwu eziokwu akpọ gị asị, ikwu eziokwu atụghị n'ime ọdọ ọkụ. Ịtụgharịa sị ka ikpe ekpere fụ obodo anyị, kedu ebe ị na-ebe onye ka ị na-eme no kedu ebe ị na-ebe onye na-azụ ụdị ekpere a nke nke oge bido zaba ka azọpụta ndị n'aka ndị politicians ka ndị nọ under religion ka ndị nọ under social influence. Kedu ebe a ga-ebido? anyị wefu na society anyị wụsa awụsa. Values of the society ọ bụrụ n'aka ụmụ nwaanyị ka ọ dị. Obodo dị mma bụ ụmụ nwaanyị, obodo mebiri emebi bụ nwaanyị. Odogwu a na-adị anụ ife achị iwetu ya daa nwaanyị ka a ga-eji wetu ya n'elu nwanna Samson. Ọnwụ ọnwụ bụ nwanne anyị Samson. Delilah ọma dịkwa ahụ na mmadụ ụwa. Delilah ma nke mụ ihe niile egbu gbochie n'ala Igbo decide na anyị agatọkọba anyị. Efo nke bụ Delilah nke na ụmụ your descendants fa na ebe a na-ekreti havoc. Samson nwanne m ji ije gị nke ọma na odogwu ka ịbụ ụwa niile ekwupụrụ gị ọdọgụ ịkpali ike. Odogwu bụ odogwu ijidela agba agụ dọka mana emesi ofu ndị a n'elu Delilah. A na-ekwokwu Delilah onye bụ ihe papa Delilah gabiga maka na nne ka oyi. Delilah bụ nne ka oyi. Ụnụ ajụba gịnị gburu papa Delilah. Ụnụ ajụba na ọ na-ebugharị okpokpo Baịbụl na-akwụgharị. Ọ bụrụ na Delilah amụtara amụta jiri tatuo aka odo ma ife papa ya jere n'aka mmụ ya. Ụmụazị na-ada ajụ ajụjụ ọgbagọla agbago agọlụ na ife mee na Holy Ghost God.
program here this morning. And I am to you, courtesy of Ihabakio Solution. I can name all Borogona Bao, Kapaji Agwo, Ibunke na-akọ gị ibu nke tụrụ tụkasịa gị tụkasịa, ibu nke a na-apị aka, ibu nke na-ekweghị anyụ mamịrịcha, ibu nke na-ata gị n'afọ, etu ọ bụla isi na wee butie based on iyetego E&E, ị na-enwe BP E&E, ịchọ nke ya akụgide nye ahụ gbabụna gị echi E&E, ibute ụmụazị onyere mmagba ịgbaba ha, a ga-eme ka ngwa ọrụ sie ike. Ịgbakwalị na abụ na ebu nwoke chifo n'otu ụmụ 5:30 a ma ọ bụ na mechiri gị akwụrụ ọtọ enwekwa mmadụ agwụgwụkwa kedu ibe eji kpọzie ya Mgbadike, kedu ibe eji gwa ya Mgbadike. Otu a na-anya moto ịgbanye AC ọ na-ajụ oyi, ife a bụ dipatịmentị iche awa ya kwali ya iche o amami na aghọta, mana ibe dị na-anọ ọnda moto. Etu a ka mmadụ nọ dis Mgbadike anya ọ na function on its own. Ya kpata ị na-alarugodo ụra o nwere ike mechin ga-akwụrụ ọtọ ya aghọta, ọ bụrụ gị na-akọntrol ọ na-aja ọsụ etu esi welu esi elu n'ime moto, otu a ka esi wee welụkwa ya dọnyekwa ka o nwee agbanwe na aghọta, maka o nwee ebe ọzọ ọ ya dị ka osisi mmadụ pụta oje ebe a ga-echichalụ ọtụrụ ime mba enidi ka alụnye ebe a ka ife niile a na-afọnkshọn n'elu Igbo. Ọ bụ na ọ na-alụ Ihabakio Solution asịkwara na ba gwara ya mkpọ gị ngwa gị daalụ. na anyị anachitego program a onwe egbu oge, so ndị a niile asị na program anyị na-eto ogologo adị nsọrị nke anyị ga-akọ ọtụ ya chap chap ka anyị nwee ike ịba ọzọ. Ma mere aghọta program anyị na watch ọ ga-abịa in 4 segments na ebe m na-ekwu 4 segments before anyị conclude ya. Anyị bịa na-ekene ọra na eze mana anyị ga-egbubi ya nwa obere oge na anyị gbubie ya anyị abanye kwa ọzọ na-ege ntị ọfụma. Listen. Camera open up na Zion, open up on nwoke na nwaanyị dọ n'ala with Ebuka na ndị niile bịalụ ụka nya Holy Ghost court ahụ. Ajụ nke nwaanyị ajụ, nwaanyị na-akọwa na di ya anụnwa sef na di ya na-emekpazi arụ too much, yotego na di ya na di ya bụ wahala ọ na-enwe, ya na-enwekwuzi BP, gịnị na-eme na di ya na-etikwu ya ife sef, na di ya na-akụ ya akụ ya n'onwe nke di ya akụrụ ya sef si na ya dara ada ya ruo na befe na ụmụnne ya jụrụ ya, ndị befe jụrụ ya ya tụọrụ fa asịsị ya na si na ada ka ọ nke o si wee tụọ ka ọ dị ten yotego m ka ịchata ife okwu adịrọkwa njọ ịma nwaanyị nwere ike ọ bụrụ ife niile ka ọ ya agbasị ndị befa anyway. O nwere nke bụ olu ọmụma tụọ asị why because nọ na di only diri protect side ya amami na aghọta na abịa bụ na nwaanyị ji ụmụ nwaanyị asị na ya bụ ụmụ 6 mana die na-abụ die enugodo onu ya na di ya nwekwa ike kwuo na fon mana di ya abatakwara n'afọ ya ọ dị ya ka ọfụrụ ndị mmụọ nye ebe na-agụ ya bụ ka ọ kụgbuo ka o tigbuo. Even na nwaanyị na-akọwa sef na di ya sef dịzi iche and nwoke a mgbe open up na nwoke na-akọwa na Abuja ka ya si bịa na problem ya na-enwe na marriage a bụ nne nwunye ya ọgụ ya nwaanyị ya gbalụ ndị abụọ 6 years plus not 7 years esetụlụ ọnya na-ebido mana ya na-anụzi nwa ọgụ ya, so na since ya nụ nwaanyị a na nne nwunye ya na-akpọkwa ya, so nwaanyị a dịka nwaanyị ọ na-akọwa na nwaanyị a nne nwunye ya na influence nwunye ya na nwunye ya na-agba n'ilo ege ntị dị na-abịfe okwu dị a abụ mụnwa na-eme eke ya ọ na nwunye ya na-agba n'ilo a nwunye ya na-anọ na point na ya mụrụ ụmụ 6 mana ofu n'ime ịbụọ bụ ejima nye onwe nke ọ mụrụ bụ ejima anadie na-akọwa na ọ bụghị ya amụ ụmụ ejima a oke di ya na-ekwu na ọ bụ ya ụmụ ejima a anọ na-akọwa na di ya participate rọ ụmụazị ịga university na ọnya nwere train fa. So the woman could do many things and the man n'onwe ya oge ajụrụ ya ajụkwa the man ụmụ ejima ị na-asị na ọ bụ nga ịmụ ha ọ sị mba na ekwuru
nwoke ahụ ga-ekwu ife agba isiri ike mgbe ọ na-ekwu nke ọ dịkwa ka nwaanyị gwakwa ndị befa tụọlụ ndị befa asị ka o wee si ebuo mmadụ eji ya. Otu akwa ka nwoke a si wee ka m si afịa mụwa si afịa na nwoke enwe ka o si wee ịma na ikpe ma ọnụ agba ehuru ya bụ inu Igbo na ikpe mapara n'ọnụ agba ehuru. Oge ọ jụrụ ya that part nwoke ejiri ike wee zi ya, mana nwoke atụgharịzi na-ekwu na those ụmụazị a na fa secondary school na fa na nnefe akonai bụ feje withdraw 1,050,000 na akaụntụ ya, and the 1,050,000 a nwoke ahụ kwuru even na try kịta ka m pịkọ na Nigeria situation of things and to check what year ka ife ame ọsọ n'oge fa nọ secondary school ka ụmụazị ka n'obi je withdraw ego mbafa na Nigeria nụnwa agasabara eze ọchịchị Buhari ka a jeje were ụdị ego without ịgwa papa ha na ego ahụ efu na akaụntụ a were eme ahụ etu this man si kwado ọgaranya na-anọkọta bụrụ ogbenye. O nwere ike onwe iche ime go to conference ka ime this thing na ego a ka a mara aka wee ya without you ịmanụ. Ọ bụrụ nwoke nọ n'ubie ma enwezikwa n'ọnụ o ji ekwu okwu. Ejere ebe a nwaanyị a na-akpọ Ebuka Obi Dadi kọwaa ya as this man nwoke a na ebe a. Nwoke a na onwe ya kpọrọ Ebuka Dadi. Nwoke a ji ụmụ Ebuka ejiro influence, so ataghị ya na iwu mekọta na onye ọbụla bụ man of God na afịa ga-abụ Dadi. So ka anyị ghọta ya mgbe ị bụ Reverend Fada ị na-amụrụ nwa ife ji wee debe Reverend Fada ka o concentrate n'ọrụ ụka na nwaanyị ga-akpasị ya anya gị mgbe ị bụ Reverend Fada mana ọ Dadi ka ị na-aza mgbe ị mụtabe nwa anywhere ọ dị oke. Ebutela okwu a Ebuka ji microphone ka ọ jụọ nke nwoke ajụjụ. Ọ jụrụ ya ajụjụ ịma nwaanyị chisachara okwu ya nwa ajụba nke nwoke ajụjụ ọ na-ajụ ya abịa dị intimidating to nke nwoke, prompt nke nwoke a na-aba nke nwoke bịa complain etu ya nwoke si wee gị ya kwuo na ya na-azụkwa ha n'akwụkwọ asị na ya kpọọ ha na fon ọsịsị si kpọọ nke okenye akpọrọ nke okenye akpọọ nke obere ka obere za akọ ọgwụ ya na-alarụ ụlọ ọ sịkwara ọ na-alarụ ụlọ ka a kpọrọ ya ọzara ọfụma. Wee jụọ ya ajụjụ gịnị ka o nwere ikwu gbasara na nne gị na nna gị nọ ebe a kịta, nne gị na nna gị nọ ebe a kịta, kedu ihe ị nwere ikwu about it? Ọ sị na ihe niile nne ya kwuru ebe a bụ eziokwu. Nna wonder onye na-alahụ ụlọ kịta ka ekizikwana ihe nne gị kwuru. Ọ dị mma ikwu na ihe niile nne gị kwuru bụ eziokwu, anyị confirm nwere amara na ụwa niile na watch na ihe niile nne gị kwuru bụ eziokwu. From that moment nna gị abụrụgodo ejune na-agbọnwụsi onwe ya si na ya na-agbanyụsi ọkụ ọjiri ọkpọ nkụ. Na nne ya ihe niile nne o kwuru bụ eziokwu wesị ya ajụba the boy. Ebuka na-ajụ the boy ọ bụ eziokwu na a na-akwụrụ ụgwọ akwụkwọ ha si ọ sị na ọmụma ha na-azụ ha n'akwụkwọ. For the man ikwu na nwunye na-agba n'ilo o doro m anya na-ebunye m iyi agaghị m aṅụtalụ the man ma o kwuru dati ma n'okwu ya n'ọya ma ụmụazị. Nwoke mgbe ụfọdụ amụsigo nwa ife ọmụkwa ife mama ji alọvụ ụmụfa karịa ụmụ nwoke. Anyị ga na-akpọ spade ọsọ nwoke na-amụbe nwa na ama aghọta somebody like Ebuka Obi. Ife nwaanyị ji alọvụ ụmụ ya modern ọ gara ege ntị bụ maka na ọma na this one nwa a na-ekwu okwu ya bụ n'ike ego o zipụta na ọnwa oburu n'afọ pụta adị ya papa adịrọ shọ nọ nke ahụ ọ nyụnyere ka e nyere ya
take it anywhere even n'ebe a pope weji ya dị ya ka nwoke ya amapụta sị na ya dị 100% sure nọ nke ya tiri ka ewepụtara ya onwe onye dị sure onye ka ị na-aṅụta nke ị na-eke n'afọ wee apụ ya nwunye gị ị na-eke ya n'afọ apụ nke ya chigata ndị nke talụ nebo ha akagodo nwunye gị n'ihe ọbụla ma intelijensia agba ekpeluchi ada adịsị sure onye kpatara nwoke mgbe ụfọdụ ada adị sure especially ụmụazị a na-exhibit karakta dị aṅa nwoke ọbụla ma ndị nna anyị fa na-ajụ ya emekwuru ya na fim ọsọ ọbịa nwaanyị dị sure na ọmụmụ nwa ife a bụ okwu dịrị di na nwunye third party a nọrọ n'ime ya so nwoke can say it o nwere ike ejima dọrọ na dia lineage ịmụọri ejima dọrọ na lineage unu kedu iwu ka esi eje ana nwoke gbara egwu ma egwu ọ gbara ọ bụ ajụjụ a na-ajụ eti microphone n'ọnụ ajụ nwoke ikwuli vidio na-akọ n'ikwuru kesi ekpere ebe a na-egosigo ụwa niile na nwaanyị a eziokwu na-agba n'ilo ịgba ha n'ilo dị comfortable ihe niile ekwuru that place onwe ha ka nwaanyị a si wee kwute n'okwu a na-ekwufe na ada nne nke nwoke a na-echisagoli ya na adị ọkpara fa na-echisagoli na-ekwu ife nne na nna ya kwuru na-ekwu ụmụnna ife last time ekpere ya na ụmụnna na odi ya ihe ya na ụdị ha gosi na okwu eje bụ ụmụnna ebe okwu a pụtara bụ na Holy Ghost Court mgbe ụfọdụ anyị ga na-echekwa echiche my opinion ka m na-ekwu in case ọ bụrụ na Ebuka Obi na watch m na ma na ndị Zion na watch m na famalụ ife mkwu concerning it. O nwere onye a na-akpọ Solomon na Bible gee ntị ọfụma. O nwere onye a na-akpọ Solomon na Bible. Solomon ka afọ na onye amamife ọkwa ya na Solomon bụ onye amamife a na-ebutere a delicate issue like this involving families. Nke a ji nwa ụmụ nwaanyị na-aba bute case n'ofu di na gbugbu ya n'abalị bịa tụgharịa nwa si na onye anwe nke a si na onye anwe enidi ka decide ya onye mụsị nwa fọ nwa anụmụ isebe okwu ndị a niile yiri onwefa because ọ bụrụ na onwe onye nke ya dị oji nke a dị ọcha ụwa niile mara nke ojii bụ na onye agbakwa ya n'ọgba ọgwụ mana common sense ga-agwa gị ihe niile a yiri onwe ha kpata anụ dị gbata ji wee sie ike idecide ya butelu ejijebezie na kọtụ okenge ka eje kpee ya ngwa ihe na-achọ ịnụ kịta chebili anyị na next segment anyị ga-achọt down bidokwa kịta solo anyị n'ewe Igbo eze ụmụ iyo